My names are Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa afa mmiri emedokazụ ọrụ mmụọ dị iche iche. Abụkazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ evil plans and cause breaking. Anyị gbọrọ ya igbuji agba ọjọọ n'ọnụ Igbo and cause breaking. Na-achị kọwara gị bụ n'ụwa mmadụ anyị nọ bụ ụwa enwelu competition. We are living in a competitive world where ọ na-abụ aka gbaji aka, aka gbaji aka. Survival of the fittest. Onya bata, we are living in the jungle. Onya bata no one mother. Obogoro among the animals. Ifo na azụ karịrị azụ ibie na nweta azụ ibi n'oye. So n'ụwa mmadụ a ekworo na anyukwu on the right, and people must hate you. Onwere onye nọ n'ụwa mmadụ a, mmadụ niile nọ n'ụwa ga-agba afụ n'anya. Ọ dịrọ possible. O nwere ndị imerọ nta imerọ ha imo mana ha ga-akpọrịrị gị asị. As long as ị na-ebi n'ụwa mmadụ a, because human beings are not perfect. So buru ihe buru n'obi gị esikwara na onwere onye tabiri omeji ya. Onye batara o ji dị mma. Ọtụtụ ndị mmadụ ihe a na-aya bụ agbụ ekere ha na mmụọ. Okwu ekwubiri ekwubi, okwu ekwuru ekwu, nke ekere eke, nke emuru emu, na ije ọjọọ na ọrụ ọjọọ a lụrụ iji wee megide ha site n'ịgba ma amasị ma ime ihe ọjọọ, evil plans against fellow human beings. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya ya na ihe a ga-eme ka ndị nọ n'ọnọdụ dị etu wee nwere onwe. But before we dive into today's lecture, important announcement. Don't forget that we are in the month of July. Our monthly ritual for the month is still ongoing. People have started booking. So you can join us anywhere you are all over the world for Aja Nepere Igwebike. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. We are living in the evil world of today. I am ịchụ aja iri n'igwe ihe karịrị 4 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media because it's not necessary. It's not why we are here. But I can tell you na Chukwu na-emere onwe ya aha. Now, ọ bụrụ na ị chọrọ isonye na aja a na-achụ n'igwe, ihe ị ga-eme wee chat m na WhatsApp. Ị na-anya na screen, ị ga-afụ my number. Yes. You make token donation to the account number. Forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọcha na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye n'ọnwa agwụ. Kwụsị ikpeazụ nke ọnwa sọ ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ ihe aja. Na nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya n'ụbọchị taata, ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, chat m na WhatsApp number 08057883672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ihe m na-ekwu maka ya bụ na in the world of the living, enwere ndị bụ na ha ga-adịrịrị angry for your success. Name a called one, a Messiah that have ever lived in this gross material world. Mmadụ niile fọrọ n'anya onwero. A ga-enwerịrị ndị ga-conspire against you. Is it the popular personality we know as Jesus according to Bible story? Ị ga-afụ ka ndị Pharisee and then the Sadducee, they conspired against him, and eventually they murdered him. What they committed is dastardly act. It's intentional murder. They murdered him to silence his popularity according to that Bible story. Etu aka ọ dịkwa ọtụtụ ndị Messiah and bringers of truth all over the world. You understand?
A lot of them, is it the founders of world religion known today? Enwere ndị bitere ha. Yes. Is it in African jungle? Enwere ndị bitere ha. Etu a ka ọ dịkwa. Most of these bringers of the truth suffered persecution. Kamakwaragat, is it the founder and the bringer of the great message? Yes, Abroshen. He too suffered persecution. Yes. The same way others suffered too. Ụfọdụ ka atagidere afụfụ persecution ha gaa into exile, like Abroshen. When his persecution was there during the Second World War, he suffered persecution. He was a German, but for safety he moved to Austria and lived in the Bomber Park, Austria, the mountain, for safety, and so on and so forth. So many called ones, I will not start mentioning them, their names, up to this particular word. So know it that everybody must not love you. Is it the story of Jesus in the Bible? You know about it. We are told how he fed so many thousands of people, but the same people were shouting, crucify him, crucify him. On the annual festival that one particular prisoner supposed to be set free, and the king asked them, who among these people that you want me to set free? They said Barnabas. But who is Barnabas? Barnabas was a criminal, according to that story. And they decided to murder a man that was no crime was recorded against him. So who are you? If the world can label evil or plan evil against a called one, a Messiah, what about you that you are ordinary human being? Even hatred can come from your family members. Some hatred, envy, can even come from people you have once helped. Betrayal. You remember the story of a great king called Caesar Augustus. The enemies invaded his kingdom. He kept on fighting without knowing that his bosom friend, Brutus, was behind the attack, the bloody attack. When he saw Brutus coming, he thought that his bosom friend is coming to help him to ward off his enemies, without knowing that his bosom friend was the coup-brother. Oh, my bosom friend, yeah, Brutus. What is it, Mama? I always say, you, Brutus. You know, have you suffered pain of someone you trusted so much betraying you? My brother, my sister, is one thing you must bear in mind that it must happen. People will betray you, even people you helped. People you helped to come out of gutter. So stop thinking no one on your. Therefore, nobody should be thinking evil against me. We are living in a wicked world, where even people you help to train in school can conspire against you because they wanted more. Maybe you train them in secondary school. However, they want you to train them in the higher school. I remember one story one guy told me. His uncle, his own father was broke. His uncle trained him then to the secondary school level. And he was saying, why must a man train him only to secondary school? Why the man is training his own children to university? You can see human being can never be grateful. Only email 1, 2 and agree. Oliver Twist.
So don't fold your arms thinking that nobody is after you. Always be security conscious in your dealings. People you gave your money to can use that money against you. Some are making negative pronouncement. People you have helped, they can call you a ritualist. They can call you Ogbuefi. They can call you so many things. People you help. You can decide to get an Okada or maybe a bus to help somebody to be able to feed his family. If out of carelessness that person drove wrongly and had accident, then people might be thinking that he actually Ogbuefi. And ogogi atọ bụrụ ihe a ga-eji na-ebuso gị agha. Ọtụtụ ndị mmadụ enyego aka ka enyere mmadụ aka ọtọ ihe ọzọ. I know one man was lamenting the other day. He went to his village, picked one village boy to serve him. Unfortunately, one accident mere na Ọnịcha or Piweka. That boy is on the trailer. Trailer affair break we bought from the mother. Man, his village people, they may accuse no Ogbuefi. I'm not me here na pass through, but I can tell you, o nwere ndị na-eburu agha, o nwere ndị kwupụtara ekwupụta, o nwere ike onwe onye village gị na-ata ahụfụ. Ị nwere ike send ya nwa jee na school ka ije check ihe gbasara ya jam, ọ bụrụ na ị pass jam ka sponsor gị ka ịba high institution. Enwere ike idunye ya ozi ọ pụọ n'ụzọ nwa accident ọ nwụrụ, enwere ike si ije gwọrọ Ogbuefi. Mana n'obi ọma gị ka echichọ ka ịzụwa ya. Amara m ihe na pass through, but Nwachukwu ama na o nwere ndị na-agara gị ije ọjọọ. Ọ bụrụ ihe niile afụcha ka a na-ekwu. O nwere ndị na-eche iche ọjọọ ha ga-eme gị. O nwere ndị na-ekwubi okwu ọjọọ. O nwere ndị na-arụ ọrụ ọjọọ. O nwere ndị dị evil every night. Ọ nọ na-ekwu okwu na-akpọ gị afa na-asị na ọ ya adịrị gị mma for what you don't know nothing about. Ọgụ gị ghara igbu gị. O nwere ndị nọ na-eji echiche. O nwere ike na-eji egobi ndị ajọ mmadụ ndị ga-ewezuga ndụ. O nwere ndị nọ na planụ na nwa agba ọjọọ ha na-aka n'isi gị. Ụfọdụ ka ihe anọgide etu ọjọọ chọwa ka ọ gbasara ya enyu ule achere. Ụfọdụ nwere ike jee ebe ị na-anụ ụlọ ka o nie ọgwụ ka ị na-enwe aka ntichasị ka unu aka ị ghara ịrụchi ya. Ụfọdụ ga-ejekwuo n'ebe ị pakịrị moto jee mee ka ya moto ka ya wee pụọ ka ị nwee accident. As I speak to you, nwere ndị nwere ike ịgbara ọtọ n'ime abalị wee na-asị na-ekwu okwu dị etu a na-emegide gị. O nwere ike imejọrọ ya, mana enwere ike nwee misunderstanding. Ịmana uche mmadụ dị aghụghọ. Nwaanyị iji ekpọrọ nwa ya nwoke si ka o je gbara ụbọ with good intention ka isi ụzọ dị etu anyere ezinụlọ aka, o wee pụọ nwa a wee jee ebe gị. Unfortunately, onwe ka nwa asị ebe ahụ wee nwụọ na be gị, nwere ike isi na ije gwọrọ Ogbuefi. Enwere ike a na-eburu agha, nwere ike a na-agba ọtọ na-ekwubi okwu n'isi si na ọ ya adịrị gị mma na nke a ya eme gị na nke a ya eme gị, mana aka gị dị ọcha. Enwere ndị nke bụ na ya na-agwọrọ gị ọgwụ. O nwere onye nke mma na o were anị ya wee nye mmadụ, emezie onye agwụbazie ọgwụ ka o chefuo onye bana ma ọ ka o lezie ya bana. While intention ya bụ jide ana ka ọ bara uru fọ na mgbe nne dikwara na nka nwere. Ana m achọ ịgwa gị wickedness of man, ihe kpatara na ịma agba nkịtị. Some of you, o nwere ndị ma aka, o nwere ike iwu nwoke wee zụọ nwata nwaanyị ka ị nyere ya aka, nyere ezinụlọ ya aka. O nwere ike imecha chọpụtazi agwa iko ọ na-akpa wee sị mba na ịma anụzie. O nwere ike na-achịrịrị gị aja enu, na-ekwu okwu ọjọọ n'isi biznes gị, na-ekwu okwu ọjọọ n'isi ndụ gị. Ụfọdụ ụmụ ndị gị na ụfọdụ na-achịrịrị gị aja enu, ụfọdụ na-eti aka na-asị na ọ ya adịrị gị mma, imere ya nta mere ya imo. Mana etu o si ghọta, o nwere ike o feel so much entitlement. Ịmara o nwere ndị nwere this entitlement mentality. O nwere ike ọ bụrụ onye ị na-emere ọgọ, imesịa chọpụta ụdị mmadụ ọ bụ na ọ bụrụ onye kwesịrị ka atụkwasị obi, i decide ya to pull back.
obodo busawa gị agha ịfụbara ya ịbụrụ onye agwaghị ihe anyị na-afụ na mmụọ ndị nke abịa na-egosi gị ajọ obi mmadụ n'ebe mmadụ ibie nọ ị ga na-agba n'aka na-agba n'okwu. Gịnị ka m na-ekwu maka mgbe ọbụla ị nọrọ agba ọjọọ ma ọ bụ na ị pụtalụ na nlọ ụfọdụ owu ndị dị privilege a na-egosi ha na nlọ ebe ọ nọ na nlọ mmadụ na-achụ ya ọsọ ka o gbuo. O nwere ike ọ bụrụ onye o mere ọgọ, o nwere ike ọ bụrụ onye ọma ihu ya, o nwere ike ọ bụrụ onye ọmara ihu ya. Do you know na ụfọdụ kidnapping anyị na-afụ na ha na-eme n'onye ma gị mara ka isi eje ka isi ana. O nwere ike ọ bụrụ onye i mere ọgọ ọ chọọ ka ọ kaptakwuo ụmụọma. ị nwere idea na o nwere ụfọdụ ndị ori na-abịa izu na ọ bụrụ na azụ nọ n'ụlọ, oke nọ n'ụlọ gwara oke nọ n'ama na azụ dị na ngịga. Ifu betrayers ngịga ka na-achị kọwara Nwachukwu. Ọ bụrụ na ị nọ lụọ ọrụ igbu ji agba ọjọọ ka agba niile a kala, maka na agba anyị fụrụ a na-aka na mmadụ bifo a karịa ya out. O nwere mgbe a kachara agba na-aga eme gị nke a, na-aga egbu gị, na-aga abụ gị, na-aga ekidnap gị, na-aga eme gị ihe ọjọọ niile ndị a akara ya na-agba. Bụsị ya akara ya na-agba agba ahụ akara udebe ụzọ ke na mmụọ kacha agba ahụ ka dị na mmụọ tiro n'ụbọchị a ga-eme ya execute. Etu a ka ọ dị ọnụ mmadụ bụrụ gị na-eje n'ụtara iche iche na-akpọ gị sị na ị ga-anwụchi ụzọ na ị ga-eme nka na ọgụ ị mere eme. Nwachukwu onye nọ nene ihe na-eme na ya pak. Onwe okwu ọjọọ mmadụ kwuru n'isi gị wee tretenụọ gị ịgbakwa na nkịtị, maka na ọ gbara nkịtị kwere ekwe. Maka o nwere ike mmadụ tretenụọ gị ọ bụrụ ijede polisi wụrụ imented iburu ụzọ dealuo with that threat. Onye anwa tretere gị na mmụọ ka e breki enya bụ that agba na ifo plan anwa, maka na ifo plan anwa ekwubiri okwu ekwubiri agba aka na mmụọ ga-emegide wee formulate as mmụọ wee banye n'ime obi ndị ga-eme ya execute. So ọnya bata na temple o nwere ọrụ anyị na-akpọ igbu ji agba ọjọọ and cause breaking. Ọ bụrụ onye agbaala afa wee fụta agba ọjọọ ka ọ nọ n'ụzọ ya na ọnụ abụrụ ya breki ya enwe ka esi arụ ya bụ ọrụ onye a nwere onwe. Ị ga-abụrịrị onye nwere onwe gị na mmụọ iwe enwe ike nwere onwe gị na mmadụ. Were okwu ndụmọdụ a nyere gị wee mere ihe. Mmadụ na-agba ọjọọ ọbụla na okwu ọjọọ niile mmadụ na-ekwu n'ebe ị nọ na dịka a vibration of wave na-achọ ka ọ trapụ gị down. If something is not done urgently, it will boomerang to something that will be terrible. Ọsọ mma osisi nọ na egbu ya kwụrụ mmadụ nọ ya egbu ya. Ịzọwa onwe nwanne ịzọba onwe gị. Ọnwa ajụjụ nwere na nkụzi WhatsApp nọmba m bụ 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu kepụrụ m ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.